Eva Mayama. Eva Mayama. Iya, selo besi nono.
We shall be treated to the national anthem to mark the very well beginning of this occasion. Can we rise for the national anthem?
na-ekwesị ntụkwasị obi, na-erube isi, na-ekwukwa eziokwu. M ga-eji ike m niile wee see ya, chekwaa ịdị n'otu. Thank you very much. That has been the national anthem. I got your brother Tio, a superior man of God that is here. Kodo in a Belendido, Ebesianya Bebele, Ndichie, Apana, Amosa, Amo. Ochineke, Ayekemege, Akomaketa, Ileko Wisi, Isi Wachita. Ije ebe ndị na-eze egwu a na-ataghị maọbụ isi emekọta onye isi anyị agụghị ebe iche egozie ige anyị egwu igwe maka obi ihe ahụ ike na ogologo ndụ ọ ga-ejuwe chi obodo ya na-achị nke ọma na ndị niile na-alụ okirikiri ahụ na-aga n'iru ime ka obodo anyị dị mma. Obodo anyị Naijiria ọkachasị Anambra steeti ọkachasị kịta na-akwado ime ọchọpụta onye ga-abụ onye isi ọchịchị nke Anambra steeti ka ihe ha mmụọ ha ga-eji wee ebe ihe niile ntụrụ usoro isi wee chọọ ka ọ dị ihu na-adị n'obodo anyị. Ihe ga-eme taa ka anyị na-acha niile ka ọ ga esi gị chọrọ chọọ ka oto wee gara anyị anyị nọ site na Kristi dị nwere anyị n'afọ nna anwa nsọ. Biko ka anyị nọdụ n'ala a na-asị mpụta asị mgbakọrị ọkụ ome ụda ịbụ onye oyibo iji asị na ọ ga-agbara ya mma. Ihe njela ka eji edosi bụ na ndị ichie niile kwụrụ n'azụ ọkụ ome ọkụ ekele ọtụ ibe niile na-eje eje na-abata abata ọkụ ome ọkụ ome ụda ụda onye isi nke ọzọ na-abata bụ OBIORA IGWE ka anyị ji elokọta n'ọnọdụ ofu arọ ga-eji n'OBIORA na-ekpe ekpere maka peace. A ga-awa ji ịwa ji bụ part of ceremony, mana nke izi bụ peace. Anyị na-hope all the time na onye ọbụla nwere peace, n'obodo ọbụla nwere peace na-enwe progress. Ya anyị na-ekele mmadụ niile bi ebe a.
wee na-akpọ eze Jime ọ bịatala anyị ọjị. Eze Jime bụ eze ezi n'Obosi. Eze Agụwa ga-atọ ọjị. Eze Nkweze ga-atọ ọjị. Eze Metawan ga-atọ ọjị. Eze Agụtu ga-atọ ọjị. Eze Oluwan ọjị bịakwa. Eze Konye ga-atọ ọjị. Eze Akwagu ga-atọ ọjị.